ọkwanụ chukwu melu meze n'ọgaranya chezo na n'ibego wejebili ma gbaka m mbọ n'ọbụ ego nni ụba na baba n'osi na chukwu olisa ịma na mmadụ chie gị eze ofu bọsọ n'alụ ya ogwu eze gị mana chukwu chie gị eze n'elu ụwa nwanne m ịzabazi eze chimere m eze ọkwa chimelu m eze eze chimelu m eze Ladi Filipu onye kwelu eze chimelu m eze onye ukwuta na-egbu ọmaghị eze chimelu m eze eze chimere m eze udogwu jela Amerịka onye ukwuta na-egbu ọmaghị eze chimelu m eze Olisado onye wegwe keneyi akwa chimelu m eze ọgaranya chiezo na n'ikpego jebili ịma na odogba bụrụ ọga inemu na gbaka m mbọ n'ọbụ ego n'ike malụ ọ bụrụ mgbe Enugu anọsa Ifeanyi Chama ndị odogwu bụ ọkamgba bụ onye nwere akpụ obi n'elu ụwa ọkamgba bụ onye na-eke ike mgbe bulu gbogbo mana tata n'elu ụwa nọtụgharịrị nwanne m ike na-eke eke nọ na limego ọ bụrụ mgbe dị ọkamgba nọzi n'ọchịchị ga-abata obodo etibe onye ọbụla ife enwudo nwoke akpọlụ nwaanyị naba maka na fa bụ ndị ọkamgba mana tata n'elu ụwa nọtụgharịrị nwanne m ike na-ekeke na ojele na n'ego onye bute ike n'eze na nya bụ odogwu onye nwere ego na nya bụ chinwogbenye imela bụ obi wee lụzie bụ ọgaranya maọbụ ijeje chọba nwa ọgaranya okwu ilue na geti n'ịgafe onye ụnyami iweli nwayọ meli nwa wọjọ mpụ naba ọyọyọ ya bụ na inelu anya n'ife m na-ekwu n'ike na-ekeke nọ n'ego onye chimeleze n'ọza bụ ọkasị akasị onye chimeleze na mmadụ apụrụ ịnị ya na mmadụ mezie ya eze n'elu ụwa nwanne m ofu bọsọ n'alụ ya ogwu eze iyi mana chukwu kele ụwa mezie ya eze nwanne m ije ga-azabazi eze chimere m eze ọkwa chimelu m eze onye bụla ebu n'egwu ọma eze chimelu m eze ọkwa chukwu melu ga-eze ọga eze chimere m eze onye gwu ọma n'ugwu tahe eze chimelu m eze mmọnwụ na-apụ apụ bịa Olisado na-enwegwu n'otu ịma na ekwe na chukwu na-eme eze ojege webeze ndị bụ ogbenye iwe mana inelu ya n'ije n'ụwa n'osi na chi na na-abara olu chukwu Olisa mba na na-ewere olu chukwu Olisa iwe na ahịhịa ọka na-ayọzi chukwu Olisa ị na-abalụ chukwu mba ị ga-etinu chukwu ife ịgbasialụ chukwu mba ị ga-emetụ chukwu aka na na-abara ọla agụ mba n'elu ụwa kemalụ na adị abala agụ mba n'elu ụwa maka agụbatọfịa na mgbadaga na agụbatọfịa ogbu mgbada warụzia ya bụ na nyafụla agụ n'ọganaba na anụ adịghị agụ n'elu ụwa
onye gboro Oracle of Money na ya bụ alụsị ego na-egwu ọma ya bụ alụsị ego na Dallas Fort Worth nke dị na Texas na America. Chief Larry Philip Onyekwere alụsị ego na-egwu ọma Oracle of Money na America. Ịma na osisi ọja dịpụ na bonye ọbụla osisi ọjị nọ na-epu n'obodo n'ibe n'ibe ya bụ akalili ọjị kpalụ ya nkụ maka na adịalị ọjị kwada n'obodo Olisado na-enwegwu na-epecha agwọtụlụ mbe nnọtụlụ okpokolo na nwata bunye nna ya enu nne n'ụwa ọgọda ya ochie ya anya n'enu ụwa emo ikolika adị ekokwo na-agwọ maka na agwọ nọ na-amị amị mmọnwụ wegwuo mụ na-ebe egwu eze Chimelumeze ka mụ ji bịa oyoyo asị m ekene biko kenelumeze maka na ekene eze n'obi igwe ekene biko kenelumeze maka na anasịrị igwe kene ije na anasịrị onigwe imelana na anasịrị ozi onyeze afa na anasịrị onigwe how are you ekene eze n'obi igwe eze Chimelumeze na mekene one n'ụwa odogwu na ị ga-adị ọkwa Chimelumeze eze Chimelumeze eze Chimelumeze onye bụla ebu n'egbu ọma eze Chimelumeze Chukwu Olisa lote ihe olelo ịzabazi eze Chimelumeze Chukwu Olisa gozie gị o ịzabazi eze Chimelumeze eze Chimelumeze ọgaranya chi eze ọ naghị ikpe ego jebili ya. ọkwa na ego dị n'okwu ya mere agwa ogbenye ife jebe ọgaranya ọgbanaba na nwata bunye nna ya enu nne n'ụwa ngwongwo na ngwongwo ya ochie ya anya na agwatụlụ mbe n'ọtụlụ okpokolo unu amago na adị ebu a na-ebu ya n'isi adọba ka n'okwu eze Chimelumeze n'ibu odogwu ọkwa Chimelumeze n'ọgaranya chezo na n'ipego wejebili mago Larry Philip Onyekwere odogwu onye ụmụezike na-egwu ọma ya nwa Philip Simon ọdịbana odogwu agba ọsọ ọgụ bili eze Chimelumeze odogwu na-enyere ụmụ ogbenye aka n'obodo eze Chimelumeze odogwu tinyelu ọkụ na-egwu ọma ya onye kpọtalụ ndị NEPA single handed ọkụ nwe ewube na-egwu ọma nwanne m ife NEPA anaghị ka na-ekwu n'egwu onye Chimelumeze na ọ ga-abụ eze ya ka ji wetube ego ọkụ na-enye ife na-egwu ọma Echet Kingdom. Chief Sir Larry Philip Onyekwere ọkụ na-enye ife na-egwu ọma Echet Kingdom nke dị n'Uguta Local Government of Imo State. eze Chimelumeze na mekene one n'ụwa odogwu na ị ga-adị ọkwa Chimelumeze eze Chimelumeze eze Chimelumeze onye bụla ebu n'egbu ọma eze Chimelumeze Chukwu Olisa lote ihe olelo ịzabazi eze Chimelumeze Chukwu Olisa gozie gị o ịzabazi eze Chimelumeze eze Chimelumeze
ọgaranya Chieze n'ala Igbo ego jebili Chimelumeze si Mbulegede ndị ga-akene ndị anya na-adị na mma anyị kenesie ndị oyi ga-ekene ụmụnne maka mbọsị nke nwanne ọya naghị Lola Misisi Katinu Chukwudube m onye gbelu Philip Okeke ọdụkọ na mba nwaanyị n'obo ọmalịcha nwunye Chimelumeze nwaanyị a na-eru ụlọelu ekene na Amerịka n'ọkwa Chinemeze ifemenaghị ka mụ na-agụ n'egwu ezinne m ụlọ ọmụmụ n'ịgade ọdụkọ na mba nwaanyị si mụ Mbulegede ka njebe n'ogbo ka nje kenezie nwanne nke ihe na mbọsi ike nwanne na-ezoghị gana ifemena misi Chinyere Ilatọ na mba oyoyo nwaanyị ezi nwanne nwunye Chimelumeze na Dallas Fort Worth onye ọmasị obowe jenigade ifemena ịnọbụ ọfọmụkọrọ oyolimakpọlume Mbulegede jebe n'egwu ọmake n'ọgaranya aja na Chimelumeze Chifu Judu Anwụka n'igade eze eziokwu bụ ndụ n'ebe na n'egwu nwadịa na Chimelumeze n'ọkwanụ Chinemeze na-agbata m mbọ n'ọgwụ ego nni n'ụwa Chifu Okezuọnụ nwa Anwụka eze Chimelumeze si nke na-eyi PRO nnukwu nwadịana na obi eze Chimelumeze ọkwa gị bụ prezidenti egwu ọma Progressive Union na Amerịka eze Chimelumeze si nke na-eyi maka na ọkwanụ Chukwu na-eme eze na mmadụ mezie ya eze n'ụwa nwanne m ofu bọsọ n'alụ ya okwu eze yi mana Chukwu kele ụwa mezie ya eze nwanne m ije ga-azabazi eze Chimelumeze ọkwa Chimelumeze ọgaranya Chieze n'ala Igbo ego onye bụla ebu n'egwu ọma eze Chimelumeze ọkwa Chukwu melu ga-eze ọga eze Chimelumeze onye gwu ọma n'ugwu tahe eze Chimelumeze mmọnwụ na-apụ apụ bịa Olisago na-enwegwu n'otu Chifu Uchenna Aladibili ezi nwanne Chimelumeze onye ụmụ ezi ike n'egwu ọgụ eze Chimelumeze si nkene ife mekwa na Chifu Kenisi Ngobidi eze onye mmechara n'Ụmụdichi n'egwu ọma Kingdom onye ọma Chifu Emmanuel Edobi n'Igade eze onye oruru n'ọmadị onye ọma dị n'egwu ọma Ancient Kingdom nwanne Chimelumeze ife mekwa na ka anyị na-agụ n'egwu ọfọ ka anyị na-agọ Chifu Wilfred Iwudibia nze nwanne dị mma n'Igade nze nwanne dị mma n'ebe na-egwu ọma nwanne Chimelumeze ijebe n'igeje n'udo ịnaba n'ịga na n'udo ife mekwa na ka anyị na-agọ n'ọfọ kọfọ solibi ya lee ọkwanụ Chukwu na-emeze onye Chimeleze onwebe anwụle onye Chimeleze ọgbọba Krismas ije n'ụwa n'osi na chi adị mma Chifu Christopher Nnamani Ezeọha wanụ n'Enugu steeti Ezeoyi Chimelumeze
okwu onye na-afụ maka ọkụ n'Imo steeti odogwu ka mụ na-ekene ife mekwanaghị n'ọbụ ọfọngọl maka n'ọbụ Chinemeze ịma na ndị Igbo tụli nnu n'ụwa sị nwata kpakalibie na nkụ n'ụwa ndị mmadụ asị n'ọkpalịa n'ajọ ọfịa ụfọdụ asị n'ọkpalịa n'okotoko ọfịa ma n'inelu anya na osinachi adị mma maka ije n'ụwa na osinachi adị mma ụfọdụ jelu obodo oyibo bulu ike nata ụfọdụ jelu obodo gbalaga wee nata ụfọdụ nọ n'ụlọ wee bụrụ ọgaranya nwanne m ije n'ụwa na osinachi taka ji wee nesi anya wee gwu egusi n'ọkwanụ Chukwu na-eme eze ọkwa Chimelumeze ọgaranya Chieze Ọnanigbo na-ekwelugo Chinemeze ọkwa Chukwu na-eme eze Abaka mbọ bụ ego ndị ụba si na chi adị mma ụba si na chi ọkwa Chimelumeze onye gbuo ma n'ugwu tae ọkwa Chimelumeze ọkwa Chukwu melugo eze ọga ọkwa Chimelumeze na-ekwelugo Chinemeze Chukwu bụ onye na-eme ụba si na chi Abaka mbọ bụ ego niile